Obato biyoku is obato. Obato buagam Obata bewanya kanu biwa Obata iya dima Okejine memae Abole chukwe bube iye bubebe Obato biyoku Is obato. Obato buagam Obata bewanya kanu biwa Obata iya dima Okejine memae Akpole chukwe bube iye bubebe Ezabata o Tobi oku Ezabata Obato Obatra bewanya kanwa kwamwa Obata iya dimba Okejine memae Akpole chukwe bube iye bubebe Omezi mmadu Otopuru onye grab Onye na-alụ nwaanyị alụ di ya Ị na-alụ nwaanyị alụ di ya Even that is why the scriptures makes us to understand. In the book of Luke chapter 1 verse 36 to 37, he said even Elizabeth, your relative, is going to have a child in her old age. For the word of the Lord will never fall to the ground. Yes, sir. Amara Marozo, Echete Rubio said, my father. Oh, Jesus. Obaragihari kosara Jesus. Obaragihari imago migo. Obaragihari kosara Jesus. Obaragihari image bigeje. Obaragihari kosara Jesus. Ay, Obaragihari, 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 Kosara Jesus. Obiya budi na no nwanyị aka. Onye na-enye nwanyị aka ejima. Obaragihari magi igeme. Obaragihari kosara Jesus onye ebere. Obaragihari imagi igeme. Obaragihari kosara Jesus onye ebere. Nwanyaka Obaragihari imazigi igeme. Obaragihari kosara Jesus onye ebere. Onye na-achọ Obaragihari imazigo igekwu. Obaragihari kosara Jesus onye ebere. When he comes, everything is settled. When his presence is available, all protocol is observed. Because he's the only one that can change situations. He's the only one that can make you whole again. He's the only one that can remove barrenness in your household. He's the only one that can make you to become what men think that you can never be. He is the king that dwells among kings. That is why I call him Yahweh. That is why I call him El Elyon. Abba. Obaragihari imagi kwingeku. Obaragihari
kọsara Jesus onyebere. Ọmalagịgharị ịmagize berigebe. Ọmalagịgharị kọsara Jesus onyebere. Jesus. Obinugu. That is why the Bible says in the book of Exodus chapter 23 verse 26. And he said that they shall not cast their young, nor be barren in the land. The numbers of their days shall be fulfilled. Man tell them. Idebube Chineke. Idebube onye nwe m. Idebube Chineke onye Idebube onye nwe m. Idebube aka na-agwọ ọrịa. Idebube onye nwe m. Idebube Chineke onye Idebube onye nwe nwanyị aka n'ebe na-asị. Idebube Chineke onye ọma. Idebube onye nwe Idebube Chineke. Idebube onye nwe Idebube Chineke ọma. Idebube onye nwe. Oh my God. There shall be no barrenness. There shall be no barrenness in the house. Listen to me as you are hearing this voice. There shall be no barrenness in your family. Every form of barrenness in your home. From now, as you are listening to my voice, they are gone. There shall be no barrenness. Barrenness of child, barrenness of money. In any ramifications of your life, there shall be no barrenness. Father, you are faithful. Oh, Aratolebele. Idebube aka na-agwọ ọrịa. Idebube onye nwe m. Idebube Chineke onye ọma. Idebube onye nwe. Idebube Chineke. Idebube onye nwe. Idebube Chineke onye ọma. Idebube onye nwe. Jesus, we thank you. Jesus, we thank you. We know that this is the day of restoration. A day of restoration. A day you are going to give us what we have been hoping for years. Those have been waiting for child. Those are the world have laughed at. You say there shall be no barrenness in your house. For that sake, Father, all men that are barren, all women that are barren in the womb today, there shall be no barrenness. Amen. Thank you, Jesus. Ọba tó bí ajúrúmé, ọba tápá n'ụlọ dị mma, ọba tara na be nwanyị aga anụ akwa nwa, ọba ta ihe dị mma, nwoke chi na-eme mma akpọnye Chukwu ebube ihe ebube eme. Onye ebube, onye ebube. Ọba tó bí okwu, ọba tó bụ agha, ọba tara be nwanyị aga n'obi nwa o. Ọba ta ihe dị mma, nwoke ji na-eme mma akpọla Chukwu ebube ihe ebube eme. Ọba tó bí okwu, ọba tó bụ agha, ọba tara be nwanyị aga n'akwa nwa. Ọba ta ihe dị mma, nwoke ji na-eme mma akpọla Chukwu ebube ihe ebube eme. Ezabata o, tó bí okwu.
bata ihe dị mma okechi na-ememma akpọlie Chukwu ebube ihe ebube omezi mmadụ ọ tọpụrụ onye kere abụ onye na-alụ nwaanyị alụ di ya ị na-alụ nwaanyị alụ di ya. Even that is why the scriptures makes us to understand in the book of Luke chapter 1 verse 36 to 37 he said even Elizabeth your relative is going to have a child in her old age, for the word of the Lord will never fall to the ground. Yes, sir. Nothing past Jesus. Nothing past God. Oh, thank you, Jesus. Yes, sir. The thing way past my picking it no pass God. Nothing past God. All me go answer. There is nothing that is too hard for you because you are the impossibility specialist. When you come around, everything changes. When you come around, impossibility becomes possible. That is why we love you. We love you, Jesus. Jesus. The thing way past my picking it no pass God. Nothing pass God. All me go answer. The thing way past my picking it no pass God. Nothing pass God. All me go answer. Power day, power day, power day, power day. Jesus power pass power. Now he say power day. Hey, no man, no power can be compared to your power. Every situation around you because it's the power that cannot be copied with. Listen now. Oh my dear, waiting be your problems. Now waiting they give you worry. Listen, you know man's God know. Don't kill yourself. Wipe away your tears when dying before your time. Remember Jehovah God. Jabez be the man when mama born his sorrow. In life full of suffer. I tell you, now you be courage one day. Jabez gonna love Jehovah, the God of Israel. Papa bless me well. Enlarge my coast, make your hand there for my body. Make it change me from evil, make it no pay me, I tell you true, this God the answer I'm here. This God he never change, call him, he go answer. The thing way pass my picking, he no pass God, nothing pass God, call him, he go answer. Power day, power day, power day, power day. Jesus power pass power, now he be say power day. Yes sir. I have not seen any power like Jesus. I have not seen any power to be compared with his power. Oh, thank you, Jesus.
okonwaya Jehovah Buchineke onye mnefe iwo tito niwo kaka Imarama Chineke idi ebube idi oke ọnụ aya eze Jehovah Buchineke onye mnefe iwo tito niwo kaka Imarama na kana hine medema ogi wane meka wanya gaturi memoya Ogi wane meka hina digi mawe dimma Rada pale kora tamana Jesus Imarama Chimidiyebu Idi Okona Jehovah Buchineke Onyayinefe Maribo Tito Niwo Kaka Onyeka Yekwe Kiereme Monandumo Onyeka Yekwe Kamadu Tizelemelebe Tingino Manananigi Buchineke Onyayinefe Asigiribo Tito Niwo Kaka Asigimarama Chibo Idiebube Manibu Okonaya Asigi Jehovah Buchineke Onyayinefe Ribo Tito Niwo Kaka Ondo ainadi buneberegi Nobi notare Christ Aromadi wike Jehovah Buchineke onye mnefe Pariwo tito niwo kaka Imana duai nita buneberegi Nobi notare Christ Aromadi wike Jehovah Buchineke onye mnefe Papa niwo tuto niwo kaka Imarama Chiwo Irebube Idi oke onaya Esebubeme Jehovah Buchineke onye mnefe Niwo tuto niwo kaka That is why my Bible makes me to understand in Genesis chapter 25 verse 21. He said, and Isaac prayed unto the Lord for his wife because she was barren, and the Lord granted his prayers. That is what God can do. Oh my God. Sam Jehovah Sam Ekwelala Kierebe because Sam Amenala si Jehovah Yahweh Buchineke Nesia Jehovah Yahweh Buchineke. Yes sir. Inyakam nandi kasi magusiwo Hakonari wo bundi enyim Tekuru Jehovah kahana Sim
Ozopụta kwa gị ka anyị hụ. Naanị gị Jehova ka m ga-esogide. Ị na-anọkwasị n'ocheeze gị o. Ezonarịkwala n'omume. Zam Jehovah zam. Zam Jehovah zam. Ekwelala ka ihere mee m. Biko zam ka ha weda n'ala si. Jehova onwe gị bụ Chineke. N'ezie Jehova onwe gị bụ Chineke. Amakwara m onye m so, onye m so, onye m so n'azụ. Amakwara m onye m so, ọ bụ Jizọs. Amakwara m onye m so, onye m so n'azụ. Amakwara m onye m so, ọ bụ Jizọs. Jesus. Rakapala nana, share koda. If only you can trust in Him. He said, come up to me, all ye that are labor and heavy laden, and I will give you rest. For as many of you that are listening to my voice, God is giving you rest. Rest in all ramification. God is giving you rest. If only you can come to Him. Jesus, Jesus, Jesus. Odoku carry odoku me Chineke na ninema. Abakwara n'onye so ọ bụ Jizọs. Amara m onye so, onye so, onye so n'azụ. Amakwara m onye so ọ bụ Jizọs. Karata balede beleda asko. Adịghị onye soro gị na-ada. Esi na adịghị tụkwasịrị gị obi dị Google Zion. Na adịghị ewezuga ha n'ọnọdụ ha. Na ha ga-agba ọsọ gaa ije n'ike agaghị agụ ha. That is your word, Jesus. That is why in Psalms chapter 113 verse 9 say, and he settled the childless woman in her home as a happy mother of many children. That's the word of the Lord to the people of God at this hour. Jesus is faithful. Oh, thank you, Jesus. Irebube dikuwe. Ọkwagị irebube dikuwe. Mgbọrọgwụ dike. Achọwa achọtị ya na-achọ. Aka m afụtụ onye dịka gị. Ọkwagị irebube dikuwe. Ọkwagị baba mama sị amasị ọsịrị nwa dịrị nne osimiri ata ata. Ọkwagị bụ mgbọrọgwụ dike. Achọwa achọtị ya na-achọ. Aka m afụtụ onye dịka gị. Ọ bụ onye dịka Chineke. Onye. I have not seen, I have not heard, I have not even imagined a man that is like you. I have searched, I have gone around to see if there is any man who can do me like Jesus. I have not seen. Aya, Obonye dika uzuna kuwa. Onye, onye. Obonye dika chine mere mama. Onye.
dịka Chineke. Ọ dịghị onye ọ bụ n'elu ụwa. Ọ dịghị mama dịka ụzụ na mkpu. Onye ga-emere m ife Chukwu. Onye bẹ́ẹ̀ nọ dị onye ga-alụrụ m ọlụ na onye ọ dịghị onye ga-eleta gotuzi kwecheta onye you are everything I have. Ọ na-abụ osi ka ịgbakwụta gị ga-ebịa. Igbo lilanya mo, Igbo lilanya mo, Igbo lilanya mo, man Igbo lilanya mo. Chineke ka ngwanu ga-eziokwu. Yes sir, yes sir. Ikoro ihe niile. Everything. Lord, I confess my love for you. You are all that I am. I don't know what your problem is. I don't know what you are passing through. If only you can confess this from your mouth. If only you can say, God, you are everything I have. If only you can say, Jesus, you are my all in all. If only you can adopt him. If only you can take him. If only you will put everything, all your trust in him. I tell you the truth. From today, all that problem, that body will be rolled away. Thank you, Jesus. Ibo lilanya me, ibo tukwaso bibo. Ebe zorondu me, eba kika gagataya. Oh. Onye ụwa na-achị ọchịchịrị Jehova na-abịa. Onye ụwa na-achị ọchịchịrị Jehova na-abịa. Onye ụwa na-achị ọchịchịrị Jehova na-abịa. Onye ụwa na-akwa emochere Jehova na-abịa. Onye kere igwe na-abịa. Ọ na-abịa ọsọsọ. Biko chere ya. Yes, sir. Who are those people that are mocking you, that are asking you, where is your God? Don't worry. Hello, sister. Hello, brother. Auntie, don't worry. Mama, don't worry. Because the man that owns you is coming. He's coming to vindicate you. He's coming to remove you from that pain. He's coming to set you free. He's coming to give you that which you desire most. He's coming to liberate you from that burden. Because the God of Israel is your God. The God of Shadrach, the God of Meshach, and the God of Abednego, the God of Elizabeth, the God of Mary is your God. He's coming, he's coming, he's coming, he's coming. Believe he's coming. Thank you, Jesus. That is why the scripture makes me to understand. Yes. In verse Samuel chapter 1 verse 27, he said, for this child I prayed, and the Lord had given me my petition in which I asked of him.
Alaeze Alaeze Chukwu akwa adịghị soda adịghị nsogbu adịghị Alaeze Chukwu Wait to that darkness is over. Wait to that trumpet is over. Oh, for the sunshine to grow after the shower. He's very home. Oh, how well. And I will make him higher in his soul, in joy.
shall be as white as snow. You shall be as white as snow. There is only one that can wash your sins away. Jesus, no matter how dirty your sins is, He is ready. He's ever ready to wash it away. My great physician is here to heal the wounded soul. The great physician has come to mend the broken heart. My great physician is here, warrior, to heal the wounded soul. The great physician is here to mend the broken heart. Hey, what is your problem? The great physician is available in the house. Or is that sickness that refused to go? There is a physician that is available now. The healing power is in the house. He's here to mend a broken heart. No matter how badly you are damaged, let's visit the potter's house. The carpenter is here just to soothe your wound. For this purpose, for the man of man review, to destroy the works of our enemy. The great physician has come just to soothe your wound. Let's go now. The great physician is here to heal the wounded soul. The great physician is here to mend the broken heart. Listen to this song. I'm a covenant child. I'm a covenant child. I'm a covenant child. My destiny is secure. I'm a covenant child. We are a covenant child. We are a covenant child. My destiny is secure. I'm a covenant child. I'm a covenant child. I am a covenant child. My destiny is secured. You are a covenant child. You are a covenant child. You are a covenant child. My destiny is secure. My destiny is secure. I cannot get sure. Where's that I get from number? If I speak with authority, there is a reason I do. I'm a covenant child. If I tread on scorpion, they won't bite me. I'm a covenant child. The cattle of the 1,000 years belongs to the Lord. I won't die early. I'm a covenant child. You are a covenant child. You are a covenant child. Your destiny is secured. You are a covenant child. You are a covenant child. You are a covenant child. My destiny is secure. I'm my everlasting portion. More than friend and life to me. All along my pilgrim journey, Savior, let me walk with you. Close to thee, close to thee, close to thee, Lord, close to thee. All along my pilgrim journey, Savior, let me walk with you. Close to thee, close to thee, close to thee, Lord, close to thee. All along my pilgrim journey, Savior, let me walk with you. May your soul and your life be blessed in this worship. In the name of Jesus. Obato buagam, obatrabe wanya kanu.
ihe a dị mma, okechi na-eme mma akpọla Chukwu ebube, ihe ebube mee. Ọbata obi okwu, ọbata obu agha, ọ batara be nwanyị aga n'akwa nwa. Ọbata ihe a dị mma, okechi na-eme mma akpọla Chukwu ebube, ihe ebube mee. Ezabata obi okwu, ọbata ụwa, ọ batara be nwanyị aga n'akwa nwa. Ọbata ihe a dị mma, okechi na-eme mma akpọla Chukwu ebube, ihe ebube mee. Omezi mmadụ ọ tọpụrụ onye kere agbụ, onye na-alụ nwaanyị alụ di ya, ị na-alụ nwaanyị alụ di ya. Even that is why the scriptures makes us to understand in the book of Luke chapter 1 verse 36 to 37. He said even Elizabeth, your relative, is going to have a child in her old age, for the word of the Lord will never fall to the ground. Yes, sir. Amara Marozo, echete obi oseki. My father. Oh, Jesus. Obaragihari kosara Jesus, Obaragihari imago migo, Obaragihari kosara Jesus, Obaragihari image bigeje, Obaragihari kosara Jesus, Ay, Obaragihari, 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 kosara Jesus. ọbịa bụ di na-alụ nwaanyị aga, onye na-enye nwaanyị aga ejima. Ọbara gị ghara ịma gị ga-eme, ọbara gị ghara ịkọsara Jizọs onye ebere. Ọbara gị ghara ịma gị ga-eme, ọbara gị ghara ịkọsara Jizọs onye ebere. Nwanyị aga ọbara gị ghara ịmazi gị ga-eme, ọbara gị ghara ịkọsara Jizọs onye ebere. Onye na-achọ ọbara gị ghara ịmazi gị okwu ị ga-ekwu, ọbara gị ghara ịkọsara Jizọs onye ebere. When he comes, everything is settled. When he presents is available, all protocol is observed. Because he's the only one that can change situations. He's the only one that can make you whole again. He's the only one that can remove barrenness in your household. He's the only one that can make you to become what men think that you can never be. He is the king that dwells among kings. That is why I call him Yahweh. That is why I call him El Elyon. Abba. Ọbara gị ghara ịma gị kwe ga-ekwu, ọbara gị ghara ịkọsara Jizọs onye ebere. Ọbara gị ghara ịma gị ekpere ga-eme, ọbara gị ghara
Kọsara Jesus onye mere. Jesus. Obinugu. That is why the Bible says in the book of Exodus chapter 23 verse 26. And he said that they shall not cast their young, nor be barren in the land. The numbers of their days shall be fulfilled. Man tell them. Idi ebube Chineke. Idi ebube onye nwe m. Idi ebube Chineke onye ọma. Idi ebube onye nwe m. Idi ebube aka na-agwọ ọrịa. Idi ebube onye nwe m. Idi ebube Chineke onye ọma. Idi ebube onye nwe nwanyị aga n'ebe na-asị. Idi ebube Chineke onye ọma. Idi ebube onye nwe. Idi ebube Chineke. Idi ebube onye nwe. Idi ebube Chineke ọma. Idi ebube onye nwe. There shall be no barrenness. There shall be no barrenness in the house. Listen to me as you are hearing this voice. There shall be no barrenness in your family. Every form of barrenness in your home. From now as you are listening to my voice, they are gone. There shall be no barrenness. Barrenness of child, barrenness of money. In any ramifications of your life, there shall be no barrenness. Father, you are faithful. Oh, Aratolebele. Idi ebube aka na-agwọ ọrịa. Idi ebube onye nwe m. Idi ebube Chineke onye ọma. Idi ebube onye nwe. Idi ebube Chineke. Idi ebube onye nwe. Idi ebube Chineke onye ọma. Idi ebube onye nwe. Jesus, we thank you. Jesus, we thank you. We know that this is the day of restoration. A day of restoration. A day you are going to give us what we have been hoping for years. Those have been waiting for child. Those that the world have laughed at. You say there shall be no barrenness in your house. For that sake, Father, all men that are barren, all women that are barren in the womb today, there shall be no barrenness. Amen. Thank you, Jesus. Ọba tó bí ajúrúmé, ọba tápánú lọ ní ma, ọba tara na be wanya ganu akwa nwa, ọba ta iya ní ma, okachi na-eme ma akpọnye Chukwu ebube ihe ebube eme. Onye ebube, onye ebube. Ọba tó bí okwu, ọba tó bu agha, ọba tara be nwanyị aga n'ụdị nwa o. Ọba ta ihe dị mma, okechi na-eme mma akpọla Chukwu ebube ihe ebube eme. Ọba tó bí okwu, ọba tó bu agha, ọba tara be nwanyị aga n'akwa nwa. Ọba ta ihe dị mma, okechi na-eme mma akpọla Chukwu ebube ihe ebube eme. Ezabata o, tobi okwu. Ezabata, ọba tó ọba tara be nwanyị aga n'akwa nwa. Ọba ta ihe dị mma,
Okechine mema Amole chukwe bube iye bubebe Omezi mmadu ọtọpụrụ onye kere abụ onye na-alụ nwaanyị alụ di ya ị na-alụ nwaanyị alụ di ya. Even that is why the scriptures makes us to understand in the book of Luke chapter 1 verse 36 to 37 it says even Elizabeth your relative is going to have a child in her old age, for the word of the Lord will never fall to the ground. Yes, sir. Nothing past Jesus. Nothing past God. Oh, thank you, Jesus. Yes, sir. The thing way past my picking it no pass God. Nothing pass God. All me go answer. There is nothing that is too hard for you because you are the impossibility specialist. When you come around, everything changes. When you comes around, the impossibility becomes possible. That is why we love you. We love you, Jesus. Jesus. The thing we pass my picking it no pass God. Nothing pass God. All amigo answer. The thing we pass my picking it no pass God. Nothing pass God. All amigo answer. Power day, power day, power day, power day. Jesus power pass power. Now he be say power day. No man, no power can be compared to your power. Every situation around you because it's the power that cannot be copied with. Listen now. Oh my dear, waiting be your problems. Now waiting they give you worry. Listen, you know past God. Don't kill yourself. Wipe away your tears when dying before your time. Remember Jehovah God. Jabez be the man when mama born his sorrow. In life full of suffer. I tell you, now you be courage one day. Jabez call on Jehovah, the God of Israel. Papa bless me well. Enlarge my coast. Make your hand there for my body. Make it change me from evil. Make it no pay me I tell you true, this God the answer I'm here. This God he never change Call him, he go answer. The thing way pass my picking he no pass God. Nothing pass God. Call him, he go answer. Power day, power day, power day, power day. Jesus power pass power. Now he be say power day. Yes sir. I have not seen any power like Jesus. I have not seen any power to be compared with his power. Oh, thank you, Jesus. Imarama
okonwaya Jehovah bụ Chineke onye mnefe iwe otito n'ibu ọkaka ịmara mma Chineke ịdị ebube ịdị oke ọnụ ahịa eze Jehovah bụ Chineke onye mnefe iwe otito n'ibu ọkaka ịmara mma na kana ihe na-eme dị mma ọ gị nwa na-eme ka nwaanyị a gatụrụ ime mụọ ya ọ gị nwa na-eme ka ihe na-adịghị mma wee dị mma Radapalekora Tamana Jesus Imarama Chimidiyebu Idi Okona Jehovah bụ Chineke onye inefe maribo tito n'igbo ọkaka onye gaghị ekwe ka ihere mee mụ na ndụ m onye gaghị ekwe ka mmadụ chezela m elebe chi gị nọ mana naanị gị bụ Chineke onye inefe asị gị ribo tito n'igbo ọkaka Marama Chibo Yebube Manibu Okonaya Asigi Jehovah bụ Chineke onye inefe ribo tuto ibo kaka Ọdụ anyị na-adị bụ n'ebere gị n'obi lụtara Kraịst arụmadị wike Jehovah bụ Chineke onye mnefe mpariwo tuto n'ibu ọkaka ịma na ndụ anyị dị taa bụ n'ebere gị n'obi lụtara Kraịst arụmadị wike Jehovah bụ Chineke onye mnefe papa iwo tuto n'ibu ọkaka ịmarama Chibo Yebube ịdị oke ọnụ ahịa eze ebube me Jehovah bụ Chineke onye mnefe iwo tuto n'ibu ọkaka Look at wake up. That is why my Bible makes me to understand in Genesis chapter 25 verse 21. He said, and Isaac prayed unto the Lord for his wife because she was barren, and the Lord granted his prayers. That is what God can do. Oh my God. Sam Jehovah Sam Ekwelala Kierebe because I'm Awenalasi Jehovah Yahweh Gibu Chineke Nesia Jehovah Yahweh Gibu Chineke. Yes sir. Inyakam nandi kasi magusiwo akonari wo budi eni Jekuru Jehovah kahana sim cause
Zọpụta kwa gị ka anyị hụ. Naanị gị Jehova ka m ga-esogide. Ị na-anọkwasị n'ocheeze gị o. Ezonarịkwala n'onwe gị. Zam Jehova zam. Zam Jehova zam. Ekwelala ka ihere mee m. Biko zam ka ha wena n'ala si. Jehova onwe gị bụ Chineke. N'ezie. Jehova onwe gị bụ Chineke. Amakwara m onye m so, onye m so, onye m so n'azụ. Amakwara m onye m so, ọ bụ Jizọs. Amakwara m onye m so, onye m so n'azụ. Amakwara m onye m so, ọ bụ Jizọs. Jesus. Rakapalanana, share koda. If only you can trust in Him. He said, come up to me, all ye that are labor and heavy laden, and I will give you rest. For as many of you that are listening to my voice, God is giving you rest. Rest in all ramification. God is giving you rest. If only you can come to Him. Jesus, Jesus, Jesus. Odoku carry odoku me Chineke na ninebe. Amakara n'onye so ọ bụ Jizọs. Amara m onye so, onye so n'azụ. Amakara m onye so ọ bụ Jizọs. Karata balede beleda. Adịghị onye soro gị na-ada. Esi na ndị niile tụkwasịrị gị obi dị ka ugwu Zayọn, na ndị ga-ewezuga ha n'ọnọdụ ha, na ha ga-agba ọsọ gaa ije n'ike agaghị agụ ha. That is your word, Jesus. That is why in Psalms chapter 113 verse 9 say, and he said to the childless woman in her home as a happy mother of many children. That's the word of the Lord to the people of God at this hour. Jesus is faithful. Oh, thank you, Jesus. Irebube dikuwe. Ọkwagị irebube dikuwe. Mgbọrọgwụ dike. Achọwa achọtị ya na-achọ. Aka m afụtụ onye dịka gị. Ọkwagị irebube dikuwe. Ọkwagị baba mama sị amasịsịrị nwa dịrị nne osimiri ata ata. Ọkwagị bụ mgbọrọgwụ dike. Achọwa achọtị ya na-achọ. Aka m afụtụ onye dịka gị. Ọ bụ onye dịka Chineke. Onye. I have not seen, I have not heard, I have not even imagined a man that is like you. I have searched, I have gone around to see if there is any man who can do me like Jesus. I have not seen. Aya, Wabonye dika uzuna kuwa.
dịka Chineke. Ọ dịghị onye ọ bụ n'elu ụwa. Ọ dịghị mama dịka ụzụ na nkụ. Onye ga-emere m ife Chukwu. Onye bẹ́ẹ̀ nọ dị onye ga-alụrụ m ọnụ na mmemme. Onye ọ dịghị onye ga-eleta gotuzi onye. You are everything I have. Ọ na-abụ osi ka ị makwụta gị nke bịa. Igbo lilanya mo, Igbo lilanya mo, Igbo lilanya mo, man Igbo lilanya mo. Chineke ka ngwa n'oge eziokwu. Yes sir, yes sir. Ikoro ihe niile. Everything. Lord, I confess my love for you. You are all that I don't know what your problem is. I don't know what you are passing through. If only you can confess this from your mouth. If only you can say, God, you are everything I have. If only you can say, Jesus, you are my all in all. If only you can adopt him. If only you can take him. If only you will put everything, all your trust in him. I tell you the truth. From today, all that problem, that body will be rolled away. Thank you, Jesus. Ibo lilanya me, ibo tukwaso bibo. Ebe zorondu me, eba kikagagazaya. Oh. Onye ụwa na-achị ọchịchịrị Jehova na-abịa. Onye ụwa na-achị ọchịchịrị Jehova na-abịa. Onye ụwa na-achị ọchịchịrị Jehova na-abịa. Onye ụwa na-akwa emochere Jehova na-abịa. Onye kere igwe na-abịa. Ọ na-abịa ọsọsọ. Biko chere ya. Yes, sir. Who are those people that are mocking you, that are asking you, where is your God? Don't worry. Hello, sister. Hello, brother. Auntie, don't worry. Mama, don't worry. Because the man that owns you is coming. He's coming to vindicate you. He's coming to remove you from that pain. He's coming to set you free. He's coming to give you that which you desire most. He's coming to liberate you from that burden. Because the God of Israel is your God. The God of Shadrach, the God of Meshach, and the God of Abednego, the God of Elizabeth, the God of Mary is your God. He's coming, he's coming, he's coming, he's coming. Believe he's coming. Thank you, Jesus. That is why the scripture makes me to understand. Yes. In verse Samuel chapter 1 verse 27, he said, for this child I pray, and the Lord had given me my petition in which I asked of him.
Asị ma mụrụ anya otu nwa. Ịma na oke nwa ka egwuregwu ka mụ. Oke nwa ka mụ na Bethlehem Julia. Anyị hụrụ kpakpando ya ka ọ na nwoke na Bethlehem Julia. Ebe a mụrụ nwa. Eze ebube ka mmadụ niile yọrọ elu oke nkume ahụ bụ Jizọs. A mụrụ anyị otu nwa, okwu Jehova mezuru ọkwa n'iru anyị ka mụ nwanne ya na-emezu. Ọ bụ narị ma mgbe nwa ya chọrọ ime o weleta ọletụ jasie ya ike na ụlọ lọbụ mama ọ bụ gịnị ga-eme ka m kwụsị ikpere? Gịnị ga-eme ka m kwụsị ife ya ofufe? Ugbu a nne m kwesịrị maka na onye nwụrụ anwụ ahụ Chukwu. Unto us a child is born, and unto us a son is given, and the government shall be upon his head. And his name in your life, in your family, that child that you have been looking for years. Maka na amụrụla anyị otu nwa ga-amụtara gị nwa. Otu nwa ga-enye gị nwa ahụ ị na-achọ. Ọ ga-enye gị ego ahụ ị na-achọ. Ọ ga-enye gị ihe niile ị na-achọ n'ụwa. Because amụrụla na otu nwa karịrị nwa. Anyị hụkwara ezi nne ya Meri, o jiri akwa wee kpuchie ya arụ ebe ọ na-ezipụta obibi. Asị m ọ bụ gịnị ga-eme ka m kwụsị ikpere? Gịnị ga-eme ka m kwụsị ife ya ofufe? Ogbu ndụ ndụ kwesịrị maka na onye nwụrụ anwụ abụghị Chukwu. I love that. Jesus, thank you. Lord, I bless your name. Thank you for your son, Jesus. I can see your touch. I can see the presence of God. I can see the presence of God. If you can connect with this worship, God is going to touch you around for your soul. I can see God change the situation. I can see God in your family, in your house. That place you are lying down in your bed, I can see God touching you, removing that sickness. Because the bed of Jesus is for your sake. I can see God change the situation. I can
adịghị nsogbu adịghị ya. Alaeze Alaeze Chukwu, akwa adịghị nsogbu adịghị nsogbu adịghị. Alaeze Chukwu. Wait to the darkness is over. Wait to the trumpet is over. Oh, for the sunshine to grow after the shower. It's very home. Oh, how well and I know in my heart, in his soul, in joy, in not to temptation. Oh, you need a have you someone to eat? Fight manful in over darkness should subdue. Go back to Jesus. Never told you, Jesus, He will carry you through. Careless soul. Wondering for the Bodaka, went into that invitation. I'm prepared to be like you. Yes, so He guides me. For your life will soon be gone. Oh, I'm sad to face the judgment. I'm prepared to be like you. Careless, oh, He died for me. For your life will soon be gone. Oh, I'm sad to face the judgment. I'm prepared to be like you. Jesus, what are you waiting for? A day of accountability is approaching. A day of accountability, a day you are going to give account of your life. Financially bend down. I can't accept Jesus as His life.
shall be red like cleansing. They shall be as snow. Though your sins be as scarlet, they shall be as white as snow. They shall be as white as snow. There is only one that can wash your sins away. Jesus, no matter how dirty your sins is, He is ready. He's ever ready to wash it away. My great physician is here to heal the wounded soul. The great physician has come to make the broken heart. My great physician is here to heal the wounded soul. The great physician is here to make the broken heart. Hey! What is your problem? The great physician is available in the house. Or is that sickness that refused to go? There is a physician that is available now. The healing power is in the house. He's here to mend a broken heart. No matter how bad you are damaged, let's see the potter's house. The carpenter is here just to soothe your wound. For this purpose, for the man of man review to destroy the works of our enemy. The great physician has come just to soothe your wound. Let's go now. The great physician is here to heal the wounded soul. The great physician is here to make the broken heart. Listen to this song. I'm a covenant child. I'm a covenant child. I'm a covenant child. My destiny is secure. I'm a covenant child. We are a covenant child. We are a covenant child. My destiny is secure. I'm a covenant child. I'm a covenant child. I am a covenant child. My destiny is secure. You are a covenant child. You are a covenant child. You are a covenant child. My destiny is secure. My destiny is secure. I cannot get you. Where's that I get your number? If I speak with authority, there is a reason I do. I'm a covenant child. If I tread on scorpion, they won't bite me. I'm a covenant child. The cattle of the 1,000 years belongs to the Lord. I won't die early. I'm a covenant child. You are a covenant child. You are a covenant child. Your destiny is secure. You are a covenant child. You are a covenant child. You are a covenant child. My destiny is secure. You are my everlasting portion. More than friend and life to me. All along my pilgrim journey, Savior, let me walk with you. Close to thee, close to thee, close to thee, Lord, close to thee. All along my pilgrim journey, Savior, let me walk with you. Close to thee, close to thee, close to thee, Lord, close to thee. All along my pilgrim journey, Savior, let me walk with you. May your soul and your life be blessed in this worship. In the name of Jesus.
Obato biyoku. Is Obato. Obato buwaga. Obata bewanya kanuri wao. Obata iyadima. Okejine memae. Abole chukwe bube iye bubebe. Obato biyoku. Is Obato. Obato buwaga. Obata bewanya kanuri. Obata iyadima. Okejine memae. Abole chukwe bube iye bubebe. Ezabata o. Tobiyoku. Ezabata. Obato. Obata bewanya kanwa. Obata iyadima. Okejine memae. Abole chukwe bube iye bubebe. Omezi mmadu ọtọpụrụ onye grab onye na-alụ nwaanyị alụ di ya ị na-alụ nwaanyị alụ di ya. Even that is why the scriptures makes us to understand in the book of Luke chapter 1 verse 36 to 37. He said even Elizabeth, your relative, is going to have a child in her old age. For the word of the Lord will never fall to the ground. Yes, sir. Amara Marozo, Echete Rubio said, my father. Oh, Jesus. Obaragihari kosara Jesus. Obaragihari imago migo. Obaragihari kosara Jesus. Obaragihari image bigeje. Obaragihari kosara Jesus. Ay, Obaragihari, Obaragihari, Obaragihari kosara Jesus. Ọbịa bụ di na-alụ nwaanyị aka onye na-enye nwaanyị aka ejima. Obaragihari ma gị ga-eme. Obaragihari kọsara Jizọs onye ebere. Obaragihari ma gị ga-eme. Obaragihari kọsara Jizọs onye ebere. Nwanyị aka Obaragihari ịmazi gị ga-eme. Obaragihari kọsara Jizọs onye ebere. Onye na-achọ Obaragihari ịmazi gị ga-ekwu. Obaragihari kọsara Jizọs onye ebere. When he comes, everything is settled. When his presence is available, all protocol is observed. Because he's the only one that can change situations. He's the only one that can make you whole again. He's the only one that can remove barrenness in your household. He's the only one that can make you to become what men think that you can never be. He is the king that dwells among kings. That is why I call him Yahweh. That is why I call him El Elyon. Abba. Obaragihari imagi kwingeku. Obaragihari
kọsara Jesus onye mere. Ọbara gị ghara ịmagize ekpere ga-eme. Ọbara gị ghara kọsara Jesus onye mere. Jesus. Obinugu. That is why the Bible says in the book of Exodus chapter 23 verse 26. And he said that they shall not cast their young, nor be barren in the land. The numbers of their days shall be fulfilled. Man tell them. Idebube Chineke, idebube onye nwe m, idebube Chineke onye ọma, idebube onye nwe m, idebube aka na-agwọ ọrịa, idebube onye nwe m, idebube Chineke onye ọma, idebube onye nwe m, nwanyị aka n'ebe na-asị. Idebube Chineke onye ọma, idebube onye nwe, idebube Chineke, idebube onye nwe, idebube Chineke ọma, idebube onye nwe. Oh my God. There shall be no barrenness. There shall be no barrenness in the house. Listen to me as you are hearing this voice. There shall be no barrenness in your family. Every form of barrenness in your home. From now, as you are listening to my voice, they are gone. There shall be no barrenness. Barrenness of child, barrenness of money. In any ramifications of your life, there shall be no barrenness. Father, you are faithful. Oh, Aratolebele. Idebube aka na-agwọ ọrịa, idebube onye nwe m, idebube Chineke onye ọma, idebube onye nwe, idebube Chineke, idebube onye nwe, idebube Chineke onye ọma, idebube onye nwe. Jesus, we thank you. Jesus, we thank you. We know that this is the day of restoration. A day of restoration. A day you are going to give us what we have been hoping for years. Those have been waiting for child. Those that the world have laughed at. You say there shall be no barrenness in your house. For that sake, Father, all men that are barren, all women that are barren in the womb today, there shall be no barrenness. Amen. Thank you, Jesus. Ọba tó bịajuru me, ọba takwa n'ụlọ dị mma, ọba tara na be nwanyị aga anụ akwa nwa, ọba ta ihe dị mma, okechi na-eme mma akpọnye Chukwu ebube ihe ebube eme. Onye ebube, onye ebube. Ọba tó bí okwu, ọba tó bụ agha, ọba tara be nwanyị aga n'ubi nwa o, ọba ta ihe dị mma, okechi na-eme mma akpọla Chukwu ebube ihe ebube eme. Ọba tó bí okwu, ọba tó bụ agha, ọba tara be nwanyị aga n'akwa nwa, ọba ta ihe dị mma, okechi na-eme mma akpọla Chukwu ebube ihe ebube eme. Ezabata o, tó bí okwu.
Ọbatra bewanya ganwa kwamwa. Ọbata iya dimma. Oketi nemema e. Amole chukwe bube iye bubebe. Omezi mmadu. Ọtọpụrụ onye grab. Onye na-alụ nwaanyị alụ di ya. Ị na-alụ nwaanyị alụ di ya. Even that is why the scriptures makes us to understand. In the book of Luke chapter 1 verse 36 to 37, he said even Elizabeth, your relative, is going to have a child in her old age. For the word of the Lord will never fall to the ground. Yes, sir. Nothing past Jesus. Nothing past God. Oh, thank you, Jesus. Yes, sir. The thing way pass my picking, it no pass God. Nothing pass God. All me go answer. There is nothing that is too hard for you, because you are the impossibility specialist. When you come around, everything changes. When you come around, impossibility becomes possible. That is why we love you. We love you, Jesus. Jesus. The thing we pass my picking, it no pass God. Nothing pass God. All amigo answer. The thing we pass my picking, it no pass God. Nothing pass God. All amigo answer. Bawade, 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 bawade. Jesus power pass power. Now he say bawade. No man, no power can be compared to your power. Every situation around you, because it's the power that cannot be copied with. Listen now. Oh my dear, waiting be your problems. Now waiting they give you worry. Listen, you know man's God know. Don't kill yourself. Wipe away your tears when dying before your time. Remember Jehovah God. Jabez be the man when his mama born his sorrow. In life full of suffer. I tell you, now you be courage one day. Jabez gonna love Jehovah, the God of Israel. Papa bless me well. Enlarge my coast. Make your hand there for my body. Make it take me from evil, make it no pay me, I tell you true, this God the answer I'm here. This God he never change, call him, he go answer. The thing way pass my picking, he no pass God, nothing pass God, call him, he go answer. Jesus power pass power, now he be say power day. Yes, sir. I have not seen any power like Jesus. I have not seen any power to be compared with this power. Oh, thank you, Jesus.
Jehovah bụ Chineke onye na-efe iwe otito n'ime ọkaka. Ị mara mma Chineke, ịdị ebube, ịdị oke ọnụ ahịa eze. Jehovah bụ Chineke onye na-efe iwe otito n'ime ọkaka. Ị mara mma na kana ihe na-eme dị mma. Ọ gị nwa na-eme ka nwaanyị a gatụrụ ime mụọ ya. Ọ gị nwa na-eme ka ihe na-adịghị mma wee dị mma. Radapale kora tamana. Jesus. Imarama chimidiyebu. Idi okona. Jehovah bụ Chineke onye na-efe maribo tuto n'igbo ọkaka. Onye gaghị ekwe ka ihere mee mụ na ndụ m. Onye gaghị ekwe ka mmadụ tụzala m elebe chi gị nọ. Mana naanị gị bụ Chineke onye anyị na-efe. Asị gị ribo otito n'igbo ọkaka. Asị gị mara mma chi oyiyi ebube. Mana ibu oke ọnaya. Asị gị Jehovah bụ Chineke onye anyị na-efe ribo otito n'igbo ọkaka. Ọdụ anyị na-adị bụ n'ebere gị n'obi lụtarị Kraịst arụ mmadụ ike. Jehovah bụ Chineke onye na-efe mkpariwo otito n'ibu ọkaka. Ịma na ndụ anyị dị taa bụ n'ebere gị n'obi lụtarị Kraịst arụ mmadụ ike. Jehovah bụ Chineke onye na-efe papa n'iwe otito n'ibu ọkaka. Ị mara mma, ị mara mma Chiwo ebube, ịdị oke ọnụ ahịa eze ebube mee. Jehovah bụ Chineke onye na-efe iwe otito n'ibu ọkaka. That is why my Bible makes me to understand in Genesis chapter 25 verse 21. He said, and Isaac prayed unto the Lord for his wife because she was barren, and the Lord granted his prayers. That is what God can do. Oh my God. Sam Jehovah Sam, Sam Jehovah Sam, Ekwelala Kierebe, because Sam Avenalasi Jehovah Yahweh Gibuchideke Nesia Jehovah Yahweh Gibuchideke. Yes sir. Inyakam nandi kasi magusiwo hakonari wo budi enyim tekuru Jehovah kahana sim kozo puta kwa kikanyihu
because I'm Abu Jesus, if only you can trust in him. He said, come up to me, all ye that are labor and heavy laden, and I will give you rest. For as many of you that are listening to my voice, God is giving you rest. Rest in all ramification. God is giving you rest. If only you can come to him. Jesus, Jesus, Jesus. Odoku carry odoku me Chineke na ninebema. Abakra numonye so Abu Jesus. Amara monye so nazu. Amakra monye so Abu Jesus. Karata bale de beleda asko. Kadi monye so nogi nadado. Esi na diri letu kwa sirikobi di kuku Zion. Na dige wezu gaha no nodo ha. Na haka boso ga ije ni kagaga ko ha. That is your word, Jesus. That is why in Psalms chapter 113 verse 9 say, and he settled the childless woman in her home as a happy mother of many children. That's the word of the Lord to the people of God at this hour. Jesus is faithful. Oh, thank you, Jesus. Akwagi irebube dikuwe mborogu dike achowa achoti ya na acho akama futu onye dika gi. Akwagi irebube dikuwe akwagi ba mama masama sosere nwadire nne osimiri tata akwagi mborogu dike Achowa achoti ya nacho akama futu onye dika gi. Obonye dika Chineke onye Aratona manano shadada. I have not seen, I have not heard, I have not even imagined a man that is like you. I have searched, I have gone around to see if there is any man who can do me like Jesus. I have not seen. Obonye dika uzuna kuwa onye obonye dika chine mere mama onye obonye dika isi ikendo onye obonye dika onye ne mere mama onye obonye dika Chineke onye dika Jesus
dịka Chineke. Ọ dịghị onye ọ bụ n'elu ụwa. Ọ dịghị mama dịka ụzụ na mkpu. Onye ga-emere m ife Chukwu. Onye bẹ́ẹ̀ nọ dị onye ga-alụrụ m ọlụ na onye ọ dịghị onye ga-eleta gotuzi onye you are everything I have. Ọ na-abụ osi ka ịgbakụta gị ga-ebịa. Igbo lilanya mo, Igbo lilanya mo, Igbo lilanya mo, man Igbo lilanya mo. Chineke ka ngwanu ga-eziokwu. Yes sir, yes sir. Ikoro ihe niile. Everything. Lord, I confess my love for you. You are all that I am. I don't know what your problem is. I don't know what you are passing through. If only you can confess this from your mouth. If only you can say, God, you are everything I have. If only you can say, Jesus, you are my all in all. If only you can adopt him. If only you can take him. If only you will put everything, all your trust in him. I tell you the truth. From today, all that problem, that body will be rolled away. Thank you, Jesus. Ibo lilanya me, ibo tukwaso bibo. Ebe zorondu me, eba kikagagazaya. Oh. Onye ụwa na-achị ọchịchịrị Jehova na-abịa. Onye ụwa na-achị ọchịchịrị Jehova na-abịa. Onye ụwa na-achị ọchịchịrị Jehova na-abịa. Onye ụwa na-akwa emochere Jehova na-abịa. Onye kere igwe na-abịa. Ọ na-abịa ọsọsọ. Biko chere ya. Yes, sir. Who are those people that are mocking you, that are asking you, where is your God? Don't worry. Hello, sister. Hello, brother. Auntie, don't worry. Mama, don't worry. Because the man that owns you is coming. He's coming to vindicate you. He's coming to remove you from that pain. He's coming to set you free. He's coming to give you that which you desire most. He's coming to liberate you from that burden. Because the God of Israel is your God. The God of Shadrach, the God of Meshach, and the God of Abednego, the God of Elizabeth, the God of Mary is your God. He's coming, he's coming, he's coming, he's coming. Believe he's coming. Thank you, Jesus. That is why the scripture makes me to understand. In First Samuel chapter 1 verse 27, he said, for this child I prayed, and the Lord had given me my petition in which I asked of him.
Asị ma amụrụ anyị otu ịma na oke nwa ka egwuregwu ka m oke nwa ka m na Bethlehem Julia anyị hụrụ kpakpando ya ka ọ na nwoke na Bethlehem Julia ebe a mụrụ eze ebube ka mmadụ niile yọrọ elu oke nkume ahụ bụ Jizọs. Amụrụ anyị otu nwa okwu Jehova mezuru ọkwa n'iru anyị ka mụ nwanne ya na-emezu ọ bụ narị ma mgbe nwa ya chọrọ ime ọ bụ gịnị ga-eme ka m kwụsị gịnị ga-eme ka m kwụsị ife ya ofufe ugbu a nne m kwesịrị maka na onye nwụrụ anwụ ahụ etubu unto us a child is born and unto us a son is given and the government shall be upon his feet and his name in your life in your family that child that you have been looking for years maka na amụrụla anyị otu nwa ga-amụtara gị nwa otu nwa ga-enye gị nwa ahụ ị na-achọ ọ ga-enye gị ego ahụ ị na-achọ ọ ga-enye gị ihe niile ị na-achọ nụ bikọs amụrụla na otu nwa karịrị nwa anyị hụkwara ezi nne ya mere o jiri akwa wee kpuchie ya arụ ebe ọ na-ezipụta obibi asị ma ọ bụ gịnị ga-eme ka m kwụsị ife gịnị ga-eme ka m kwụsị ife ofufe ugbu a ndụ kwesịrị maka na onye mụrụ anwa echukwu Jesus, thank you. Lord, I bless your name. Thank you for your son, Jesus. Because the bed of Jesus is for your sake. I can see God change the situation. I can
Alaeze Chukwu, akwa adịghị soda adịghị nsogbu adịghị. Alaeze Chukwu. Wait to the darkness is over. Wait to the trumpet is over. Oh, for the sunshine to go after the shower. It's very home. Oh, how well and I will in my heart, in his soul, in joy.
shall be as gold. Though your sins be as scarlet, they shall be as white as snow. They shall be as white as snow. There is only one that can wash your sins away. Jesus, no matter how dirty your sins is, He is ready. He's ever ready to wash it away. My great physician is here to heal the wounded soul. The great physician has come to mend the broken heart. My great physician is here, warrior, to heal the wounded soul. The great physician is here to mend the broken heart. What is your problem? The great physician is available in the house. Or is that sickness that refused to go? There is a physician that is available now. The healing power is in the house. He's here to mend a broken heart. No matter how badly you are damaged, let's visit the potter's house. The carpenter is here just to soothe your wound. For this purpose, for the man of man review, to destroy the works of our enemy. The great physician has come just to soothe your wound. Let's go now. The great physician is here to heal the wounded soul. The great physician is here to mend the broken heart. Listen to this song. I'm a covenant child. I'm a covenant child. I'm a covenant child. My destiny is secure. I'm a covenant child. We are a covenant child. We are a covenant child. My destiny is secure. I'm a covenant child. I'm a covenant child. I am a covenant child. My destiny is secured. You are a covenant child. You are a covenant child. You are a covenant child. My destiny is secure. My destiny is secure. I cannot get Kusho. Where's that I get for number? If I speak with authority, there is a reason I do. I'm a covenant child. If I tread on scorpion, they won't bite me. I'm a covenant child. The cattle of the 1,000 years belongs to the Lord. I won't die early. I'm a covenant child. You are a covenant child. You are a covenant child. Your destiny is secured. You are a covenant child. You are a covenant child. My destiny is secure. I'm my everlasting portion. More than friend and life to me. All along my pilgrim journey, Savior, let me walk with you. Close to thee, close to thee, close to thee, Lord, close to thee. All along my pilgrim journey, Savior, let me walk with you. Close to thee, close to thee, close to thee, Lord, close to thee. All along my pilgrim journey, Savior, let me walk with you. May your soul and your life be blessed in this worship. In the name of Jesus.